Reverend Emma Ezanyeka bụgasị ndị bịara ya bụ mmemme. Enwego ndị tụrụ ugo mmeri site na agba nke abụọ nke raffle draw bụ nke achịkọbara site n'aka Nwaguatahihia Motors Limited USA na njikọ aka Lion and Lioness Empowerment Club nakwa Nnewi Diamond Brothers. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na be onye Chief Executive Officer Nwaguatahihia Motors na Umudim Nnewi. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata ji akụkọ abịa n'uju. Mmemme bụ n'iji wee belata ọnọdụ enweghị ego n'ala Naịjirịa nakwa n'ịgba ọtụtụ ndị mmadụ ume ejiri ya bụ mmemme wee gbaa ndị na-enwere ọkọ ọra ha ume nakwa nyerekwa ndị ụmụ ogbenye aka na ya bụ obodo site n'inye ha akpa osikapa akwa nakwa ego dịka ọ na-enyefe ha igodo ya bụ ụgbọala ka onye bụ onye isi nakwa onye chọpụtara Nwaguatahihia Motors Evangelist Kingsley Chukwukeme nke ọ bụ General Manager nke ya bụ n'ọlụ Maazị Oke Orafu nọchitere kelere Chineke maka onyinye nke ndụ nakwa ahụike n'iji merube ya bụ mmemme ma gosipụta obi aṅụrị ya etu mmemme ahụ si wee gaa n'ihu ebe Managing Director Nwaguatahihia Motors Maazị Chinedu Ileka onye isi ngalaba Nwaguatahihia Motors Oriakụ Mercy Emo kọwara Evangelist Chukwukeme dịka onye na-enweghị atụ nakwa onye ezi ihe na-adị mma ma kelee ya maka inyere ndị ụmụ ogbenye aka n'okwu ha dị iche iche ka otu onye Nollywood Maazị Stephen Alajemba nakwa tinyekwara onye isi Umudim Village Nnewi Evangelist Chidi Udemezue siri na obi jupụtara ha afọ na ụdị enyemaka onye isi Nwaguatahihia Motors na-enye ndị mmadụ ma kọwaa anya dịka onye bụ obodo ya n'obi. Onye gbara onye nke abụọ n'ihe mmemme ahụ bụ Reverend Obilo ma bụrụkwa onye okwuchukwu n'ime erube ya bụ mmemme siri na ọṅụ jupụtara ya afọ dịka o si wee kọwaa mmeri ya dịka nke sitere na Chineke ma kelekwa Nwaguatahihia Motors maka inye ya ohere. Ndị ọzọ litekwara erere na ya bụ mmemme bụ Oriakụ Ebele Akpụma nakwa Oriakụ Amaka Obiesie ma kelekwa onye chịkọbara ya bụ mmemme maka inyere ha aka site na Nnewi. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.